Richard. You don't understand. The way you understand. I want to Udo the one now. Oh God, record the one behind man. Record the way exist. Or the one kini asho ta white. Ayi no libe canopy already. Auntie Makmana kwame again. Ekele ngi o. Because we got think to haro ati go kporo kulabo. Lola follow. Because my auntie kasheno bu anyị emegbu ihe anyị mmemere mma anyị dolu. Ayi follow ya. Kashireno. Ekele mu no. Ana m ekpe na asị na mmemme unu me ọ ga-adị ka aja kochu na ezinụlọ unu. Unu na unu ga-afụ ihe dị iche. Nkele ekwebeghị nweta nke wụ moto ka a na-agba ma lawa private jet ka unu ga-enwe na ogbe iji ala ha Jizọs. Ego bụ ọzọ ekele unu. Jegbo unu. I'm telling me, okay. Then phone. I got your offer.